ndị Igbo lụpụtara fa ga-eji wee sị nọ ife ka ha ji wee dị ebube na kemgbe ụka ji wee bịa na ife niile anyị na-eli na ife niile anyị na-eme bụ ihe mere ntụbata imported. Akpati ozu ga-eji wee ni ụfọdụ ndị Igbo bụ made in China. Ngazi anyị ji eli nri bụ made in China. Ihe niile anyị ji eke ekike bụ ihe ndị mba ndị ọzọ lụrụ. Ma machis, ma toothpick. Oge nnekwefe onye wee kpọm wee sị m, kedu ihe ndị Igbo rụpụtara mgbe fa na-eme ọdịnala tupu ụka abịa? Wee sị ya gee ntị ka nkọọlụ ya. Ya gee ntị na-eji m azụ bịa maka na esimolu. Wee sị na mgbe Igbo na-eme sọsọ ọdịnala na nke mbụ na-enwere ofu mkpụrụ onye arịrịọ n'ala Igbo. Ọ bụrụ na mmadụ enweghị ife ọ ga-eli, asị ogbe ya, ogbe were nye ọnya. Ogbe biko onye ọnya maka ikekwa na ụkwụ jiri ya maọbụ n'aka jiri ya. Ọ bụla ọnya yiyo wee kpọọ ya ogbenye. Hello. Nwa egwu ya na anyị gbara oburugbo na ife Igbo ji aza afa taa bụ ihe ndị nna nna anyị ha rụrụ mgbe anyị na-eme ọdịnala. Osimole etu isi ya gaa Europe, gaa na ụlọ ọkpụtara ọkpụ a na-akpọ museum, gaa na museum dị na France, gaa na museum dị na America, na ife niile anyị ji wee dị ebube, ife anyị kpụrụ akpụ, ife anyị lụrụ alụ na fabia na be anyị bukọli ya gaa na be ha. Ọ bụrụ na ife ndị afa bukọje, ọ bụrụ na ha bụrụ ihe ọma, ọ bụrụ na fa bụrụ ife dị omimi, ọ bụrụ na fa bụrụ ife ịtụnanya, na ndị ọcha ga-echekwa bịa etu a si echekwa bịa ruo taa. Maka na ife na-eme nchekwaba bụ ife na-eme nnene, ife na-eme nnene bụ ife dị omimi, ife dị omimi bụ ife nka na ụzụ. Fa wee bịa kwupụta ụfọdụ ihe n'ime ana, ụfọdụ ka ha kwupụtara na nri mmadụ akpụrụ akpụ, ụfọdụ ka fa kwupụtara n'Igbo Ukwu. Ị gaa na Nsụka ebe a na-akpọ Leja, the oldest iron factory in the world, ọ dị ebe a ruo taa na Leja. Ha mere test ọpụtaba 6,000 years. Akụkọ Bible ị na-akọrọ m akụkọ 4,000 years, 2,000 years. Anyị na-agwa unu na ndị Igbo amalitego rụba iron. Ime ihe bụ iron work. Number 1, you have to mine iron. Ị ga-egwupe ime ana wepụta iron ore. Number 2, you have to create a furnace. Fire is so hot enough to melt iron for you to mold anything in Weliki mold. Ndị Igbo alụbeghị more than 6,000 years. The iron site, as I'm talking to you now, Oka didn't exist in Leja. Leja. You can Google it and Acho. The Igbo bronze work, the Inri bronze work. Ihe niile jụọ onwe gị, ogene kpatara ndị ọcha ji wee bukọli fendia Roria security. Ife ya bara uru ana Roria security. Ọ na-emezi ụmụ unu ga America fa kwụ ụgwọ ka fa kilie ife nna nna ha rụrụ. Ọ bụrụ na ndị gboo arụrụ ife niile na fa rụpụtara ya, na fa kpọọ ya chesi wee kpụ nna ya ukwu a Enope. Ọ bụ na fa kpụpụtara etu esi wee kpụ Enope, o nwere ife ebe anyị ga-agada aka si n'ebe aka ji wee dị ebube. Mana kemgbe Igbo ji wee rapụ omenala mebe omenelu, o nwere ụzọ ofu mkpụrụ ihe anyị ji aka, o nwere ụzọ ofu mkpụrụ ife anyị na-arụpụta kpọọ ya nke anyị. Anyị na-eme bronze work. Bronze work bụ that now you mix tin and iron for you to gain bronze. All science. Ọdịnala bụ science. Ọdịnala bụ nka. Ọdịnala bụ ụzụ.
ihe ụmụazị onye Igbo nọ n'isi onye kpatara sọsọ ndị Igbo nwelu the confidence ịkpọ nna ha ndị mbụ onwere obodo ọzọ na-eme ya. Hello, onwere obodo ga-anọkọta n'ụwa na-aga ọjị na-ekpe ekpere kpọọ nna ha ndị mbụ ọsọsọ ndị Igbo ga-ewere ọjị si ndị mbụ na ndị egede bịa were na ọjị ndị be anyị asịrị masị sọsọ ndị Igbo. That o nwere mgbe Agụnechibo na-ekwu okwu ọ sị na ya nwa history ebe Igbo si wee bịa, and it's understandable why. Maka na anyị bụ ndị mbụ ụmụ ọkpụ tọrọ ọkpụ